Mmiri n'ebe a, ndị eze nwaanyị na eze nwoke niile n'ebe a, ka anyị na-ekele unu, na-anabata unu unu na mma. Ọkwa ife a na-eme bụ ife omenala. Ana m ekene ọzọ ikuku omenyi, odogwu nwoke dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Nwata gara aga agwụ ndị oke ama bụ ụbọchị ọnwa atọ ikpe ji na ọ natawu agbara bụ gbara bụ n'ụzọ ọgwụ okpere agwụ, mana ọgwa na ike ebe anyị nọ bụ isi ọchọ. Ana m ekene onye abụọ ọchọ ọgwụ ebe ya si. Ana m ekele wu nwata gara aga agwụ ya omeghị mata ọkpa na amachiri ihe ọnụ kwuru okwu nwodo, okwu nwa eze ikwomi. Ana m ekene onye duga mba ama onye ukwu ụjọ kpakọ ụbọ mba, odogwu nwoke. Ee, biko, ndị ọkanga from ama echichi, ana m ekene unu ọbụma. Mmadụ ga-agwụbata n'obodo ya omenyi n'owe obodo anyị nwaanyị na ọchị oge ogene anyị kwezi tupu ndọpụ nwata nwa oyi ogo. Nwata nwaanyị ogo. Ọgọ m. Ana m ekele ndị ọgọ m.